Otu nwaada a na-akpọ Nwakaego Okoye bụ onye ama ama n'ilu akwụkwọ soshal midia nke a na-akpọ TikTok abụrụgo onye a nwụchikọrọ n'ụlọ ikpe maka ihe o ji ọnụ ya wee kwutere onwe ya. O kwuru na otu nwaada na-eme ihe onyonyo a na-akpọ Eniola Badmus na-ahaziri ndị ọkwa ọchịchị nakwa ndị okpurikpe mmadụ ụmụasa pịnọpịnọ dị iche iche, ma mgbe a kpọtara ya n'ụlọ ikpe ka ọ kọwaa otu o siri mara ihe ndị ahụ niile ọ na-ekwu, ma ya bụ nwaada ekpeteghị ọnụ ya. Nke a meziri eji wee ma ya ikpe ije nga afọ 3 ma ọ bụ ọ kwụọ nnukwute ego iji were gbara isi onwe ya rapụ ịga ya bụ nga. Ihe anyị jiri wepụtara ụnụ akụkọ dị otu a bụ ka onye ọbụla kwa ile ya nga n'ihe ọmaghị anya ya. Onye ekwezikwana ka ọnụ ya nke na-agba ka ụkwa duba ya n'ụlọ mkpọrọ, maka na agwa ya bụ ntị ọ bụrụ na ọ nụghị, egburu isi ya bụ ntị ga-esobe ya. Ụmụ nwoke mmadụ 4 si na mpaghara Naịjirịa lanahịrị ọnwụ ebe ha nọ n'elu obere mpakala akụkụ ụgbọ mkpụrụ ụbọchị 14 ewerezie zọpụta ha n'obodo Brazil. Ụmụ nwoke mmadụ 4 ndị a kala obi were zọpụ njem si n'ala Naịjirịa chee n'obi ha na ha na-abanye ana Europe, mana ha amaghị na ọ bụ na Brazil ka ya nwawa ụgbọ na-aga. Ma mgbe ya nwawa ụgbọ malitere njem ịgba na nnukwu mmiri osimiri Atlantic, ụjọ malitere tụbafa, ma ha kachitakwala obi na-esosi ụgbọ ike ebe fa nọ. Ya bụ ụgbọ were gbaa ihe karịrị mkpụrụ ụbọchị 10. Oge ahụ ka nri ha ji gwụnahịrị ha. Ha maliteziri na-akwọrọ mmiri osimiri na-akwanye n'ọnụ ka agụụ hapụ igbu ha. Ha kwukwazịrị na mgbe ihe ndị a niile na-eme na ha na-ahụ nnukwute azụ nke a na-akpọ shark nọcha abịa ha nso. Ụjọ juru ha ahụ. Ha matịrị aka were ihe nke a na-akpọ neti kpuchikọta onwe fa, ma kakwa obi buru n'uche na ha na-aga Europe, ma ha amaghị na ọ bụ Brazil ka ya nwawa ụgbọ na-aga. Ha gbara mkpụrụ ụbọchị 14 tupu ndị Brazil azọpụta ha. Emesịrị ebulata mmadụ 2 n'ime ha, mana mmadụ 2 ndị ọzọ nọkwa n'obodo ahụ were nara ihe nke a na-akpọ asylum n'onu ndị iti. Ogbu onye akpa ntị were na-arịọzi ụmụ ikolobịa ka ha hapụ iji aka ha were gbuo onwe ha. Anyị maarali nke ọma na ihe siri ike n'ala Naịjirịa, mana ọ bụghị ya kpatara na ị ga-ejizi ndụ gị were chụọ aja mmụọ. M were na-ajụzi gị nwa bụ onye na-ege m ntị, kedu ihe ị chere gbasara ije dị otu a ụmụ ikolobịa 4 ndị a gara? Kedụkwazi ndụmọdụ ị nwere inye ụmụ ikolobịa aka na-akwado ịdapụ ụzọ ije dị ka nke ndị a gara? Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.